Gọọmenti etiti ala anya bụ Nigeria ekwupụtago na ala anya bụ Nigeria ka ego karịrị ijeri dọla 10 na-efunarị kwa afọ ọbụla n'ihi etu o si wee na-esite na mba dị iche iche bụ mba ofesi wee na-akpọbata ndị ma nke ekwe na-akụ na-agba ihe ọkụ bụ ndị nke nwere nnenete asambo n'agbanyeghị na n'ime ala anya bụ Nigeria na nwere nọ ndị ma nke ekwe na-akụ na igba ihe ọkụ karịrị 1 nde n'ọnụọgụ ka ekwi ajide site na Abuja kọtọpụrụ gị akụkọ a. Enweghị asambodo nke a butere mmefu ego na ndị obodo ọzọ ịnọchi ndị obodo n'iru ụdị ihe ndị a mere gọọmenti etiti jiri kpebie ịgbape atụmatụ maka ịgbado ọkụ na ihe ndị yitere ya ma gosi mmejupụta iwu ga-enye aka ịkwụsị nsogbu enweghị asambodo ma nyere aka ịkwalite iji ndị ọrụ ịgba ọkụ Nigeria. Ka ọ na-ekwu okwu na ya bụ emume nguzobe na Abuja ka minista kenkepụta sayensị na akụrụngwa Uchenna ji kwuru na nchọpụta egosila na ndị ọrụ ịgba ọkụ na-atụnye ihe karịrị pasentị 70 n'ọrụ mgbakwunye niile nke bụ mbupụ. O kwuru na mwụbata ndị ọrụ ịgba ọkụ si obodo ọzọ na-awụbata na Nigeria ọtụmadụ n'ebe akụkụ mmanụ kwesịrị ileba anya karịsịa n'ihe niile gbasara inweta asambodo nke na-apụgoro ndị na-agba ọkụ na Nigeria itinye amamihe ha n'uto Nigeria. N'okwu ya ka odeakwụkwọ ọkpụtọrọkpụ ministri ahụ Maazị James Sule sịrị na ịgba ọkụ n'ụwa niile dị oke mkpa n'ihi na ọ na-emetụta ego obodo nke aka mkpa n'agbanyeghị ọnọdụ obodo ahụ nọ. Odeakwụkwọ bọọdụ Nigerian Institute of Welding Dọkịta Solomon Edebiri n'akụkụ nke ya sịrị na mkpọpe a ga-ebute ọnọdụ ọhụrụ n'ihe gbasara uto ịgba ọkụ na Nigeria. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.